Ndewonu ndị be anyị daalụnụ ka eke unu mee. O nwee nwanne anyị nwaanyị bịa kọọlụ m akụkọ a wee sị na ndị befa na ọfụma ndị nwoke yanwa bụ nwaanyị nọ n'ime fa wee na-achọ ka ọ nụọ onye fa chọrọ aka ji akụ ibefa. O wee jụ kedu ihe ọ ga-eme. Ọ sị na o nwere onye ọfụ n'anya, onye ahụ aka esicherie ike mana fa jụrụ ajụ kedu ihe ọ ga-eme. Ya bụ a na-aga n'iru asị na omeketezi o wee yọzie afa biko na obi ya nabatara onye nke ahụ fa wee mechie necha anya wee kwelu fa wee jee nyelfe aka gbachaa nkwụ nshọtụ. Ọ si na ọfa nwa gbara nkwụ ahụ mgbe a ma akwụkwọ ya mekesiche ya fa sponsor ya nọ fully sponsored ya onye ọbụla bịa nri ṅụọ ma kwelu. Ya bụ mmadụ bịakwara nne ndị otu fa bọkwa ego fa wee nyekwa fa ego ju aka fa wee kwa onye ọbụla gbasa. Ọ sị na ụna ahụ esiri gbachara nkwụ pintọ ma onye ọbụla gbanyụọ ọkụ fa na-asịkwa akpụ ya fa nara ajụ ya ka o si aga ka o si ana ọ na-agbaga ọ na-agbada. Ọ sị fa elichezie ihe a ewetachalifu ihe onyinye ma ego a so agụụ wee bata wee nyụbafe anya fa na-atụ anya ka ụmụ nwanne fa bịa nyelife aka fa na-akpọ ụmụ nwanne fa. Ọ sị na ọkpọ ụmụ nwanne ọ sị na ọ ga-akpọghachi ya ma ọ kpọghachiri ọkpọkwa onye nke ọzọ ọ sị na ọ ga-akpọghachi. Ọ dịzịa ka ihe akpara akpa ike gwu ya nnọọ ma di ekwu na-ene anya ka ụmụ nwanne ebe nyeli aka maka ụfọdụ nọcha US ma UK ma Australia nya ndị fa na-emecha ọfụma fa na-atụ anya o wee kpọsibefe ike wee distọbụ ọfa fa wee si ya ka fa gwa eziokwu na fa gwara ya nye ejenenu di ahụ o jee nụọ ya na ihe ọfụ ya were di eje nete nyanwa anya na fa yara anụcha nwaanyị akpụ ya n'ute wee melie ihe niile ya jee strọgụlụ ka o mete onwe ya ọfụma. And o si na agụụ gụchazikwuru ya kpọọ onye arụ nkụ nye ọtacha arụ kụkpọcha ntị wenegecha anya n'ime. So ọsị ịfụzi anya kịta ọ ghasacha isie ị ga-amagodi nwaanyị dị mma n'isi ka a na-eji ebido ama ma nwaanyị ọ dị mma ma ọ dịrọ ma ọsị isie ghasacha arụ ya niile ghasacha ọ dị ọzị ka ọ na-adị onye na-adịbụ mma na-adị ọcha na-akụpụta nkwa na-akụpụta ata ya mgbe ọ nọ be di ọkịta ọ nụziri di ka ọ ghasazi wee chuo nnọọ dị nnọọ ka ugo churu echu na ochugo nnọọ. So die na onwe ezikwu na fa nwekwa greater love before na-abụ emekwere na-ekwu okwu na-ekwe yes and yes na-etichepụ akpụkpọ ụkwụ na-efichali ya ma shu o ji love cha anya wee rapụ ndị ọzọ na fa dị arrogant. Die nwa agbarapụkwa onye na-agbọzi ya ụja na ọ na-etizikwu ya ma ihe nnọọ. So ọ na-asị onye rapụ nwoke wee gbapụzi ya ebe a ike wee gwu ya o wee jee yọba ụmụ nwanne yọba fe ekwere kedu ihe ọ gafe eme onye gbapụ ụmụnne gbaa na alụ na ihe na-emebineri anyị wee na-asịkwa na ụmụ nwanne mmadụ a rapụzianụ na nwanne unu nwaanyị maka okwere na onye unu chọọ unu nyeli aka. Ụmụ nwanne mmadụ nọrọ ọfụma fa na-enyelu nwanne fa nwaanyị aka. Anụ m afụ ndị lụrụ ụmụ nwanne fa nwaanyị nnukwu ụlọ ụlọ elu fụ ndị gochee ma moto wee meelu nwanne fa nwaanyị gift nwee ndị ọbụgodị na ya na-akpọgote ya na di iyi kwado fa establish fa nyefa biznes fa weli nete ụmụ nwanne unu nke ọ gbachazi nga tụfichaa isi na-atụghali ụkwụ ma unu na ọfụma unu si na unu gwara ya unu agwagonu ya ọjụ ọ bụrụ ya kịta unu ga-egbuzi egbu unu ga-enyebezi n'aka biko iwu unu adị n'ọkụ. Ọ sịkwa na o jekwulu love ya bụ onye jekwulu love ya o mere na ajọ ihe. A na-ekwuzi ihe nke nna ekwukwe nchọ ka nlụta aka bụzikwalụ love gị ahụ unu enwebere ndidi nya ka a na-enekwa ụwa anya kụta anya. Ihe ị na-emezi bụ ọ sị na ọ na-etizie ihe wee na-akụ ya ọnụ si na ọ bịa n'ụbịa o confess bazia na ọ mara mgbe o ji tarapụ ọnụ si ya na ụmụ nwanne bụ nnọọ ndị na-anụ iyi ma ya na onwe na o ji maka ka ndị befa bịa kwadie ma ọ bụ nyeli aka bịa n'ọnya wee na-asalaghalị ya na onwezi nke fa na-eme for that ya ka o jizikwa eme ihe masịrị ya
n'anya ka m gwa gị nke nwoke ị kwesịrị mme ihe masị gị maka na ndị befe ekwere enyere gị aka ọ na-abụ maka ndị befe ka iji bịazie ịnụ ya na-asalagharị ifugo ka mmadụ si eme n'elu ụwa ọ dịrọ mma ị ga na-anụ nwaanyị n'obi ọcha gị ọ bụrụ maka ndị befe nyere gị aka ịnụọ nwaanyị n'obi ọma gị ma ndị befe onyere gị aka ma o nyerelu gị aka ị ga-ala ikikwu ya fanyezikwa elu gị aka maka na fa na ọfụma nke ahụ bụkwa jara mana ọ bụrụ responsibility fa ịmago na iwu ka ọ bụrụ iwu ya bụ onye na-anụ nwaanyị ya nụọ nwaanyị n'obi ọma ya na ọla ikiri ya ya ejezine na-anụ na nna onye ahụ ji ego ma ọ bụ na ụmụ nwanne onye ahụ ji ego na fanọchi ovasi maka ime enye ọ ga-abụ n'ihe jọrọ njọ ma ọ bụrụ na fa enyerelu gị aka from there ị ga-edevelop hatred ụmụ nwanne kedu ihe unu chọọ ka ndị a na-abụ mee kịta unu ga-amaju ụmụ nwanne nyelu n'aka unu na ọfụma ọ bụrụ ego unu tụkọ atụkọ unu aghara ekwe ka ada unu nwaanyị wee dị nganga na-agagharị afụgo m fụkwasị onye na ọfụma na-enyelu nwanne ya nwaanyị na-anụ di aka o si anya bụrụ na ọ na-anụ di ebetela aka ị ga-enyelu ya ka ịnọ mma ifu na ọ nọrọ mma oyo unu si anya ji enụba diguli agụ na ọ bụ ihe onye chọkọf na unu gwara ya agwa ndewonu ndị be anyị unu kesie ihe a ma tụkwa alfaru ka emesịa